Chi ewuoru anaghị agụghị ụzọ agụghị ọnụ. Tata ọjị ka mụ bụ Ezebunachi Enugwu Ukwu ji n'aka. Ibe m na-ekwu na n'ọjị nke tata bụ maka nchekwa obodo. Nchekwa obodo. Nchekwa obodo. Ha! Chukwuma Soludo Arinze gị. Ana m ayọ ndị Anambra. Unu evukwene gọvanọ anyị nnu rakpuye mmiri. Nke bụ isi sekpụ ntị n'ọjị nna agọ tata bụ ndị Igbo. Unu agbazinala ụmụ unu ọsọ. Maka na onye nọ nso onye nso na-anụ isi ezie. Onwe nwa amara emesị kparụta ya nso. Si metụ ya oyi, ịgbawara ya ọsọ ọ hụghị asị onye ilo. Si chekwebe ụmụazị be anyị na anya ọkụkụ na-eche akwụ ya. A na-aga ewere aka nne tie nwata ibe were aka ekpe duru netie gụgụọ. Chineke nna ekekele ụwa ụmụazị be anyị ndị Igbo ibe mere ibe eji emelụ na anyị anaghịzi asụ Igbo maka na asụsụ Igbo na-akụzili anyị ibe. Chineke nna ekekele ụwa na-ekwe ụmụ anyị na-ekwe ndị bịara be anyị ụmụ anyị solunu che mebe ibe gbasara ibe nchekwa obodo na ebe na anya na kama anyị aga ndị batara abata mee ibe adịrọ mma sị na unu merie solunu unu nyere gọvanọ aka. Onye nụ ibe ya kwuo, onye nụ ibe ya kwuo, ịmara alụ nke bụ nne ịnụrụ anya kwuo onye na ọ nwere ibe ya emeghe onye eziokwu a na-adachiri ezi. Ndị Igbo si na onye gburu nwanne ya gburu odogwu na okike a na-ekere n'ụlọ. Ọ ndị Igbo kwuru onye gburu nwanne ya bụ ọkwa odogwu okike a na-akwa eke n'ụlọ. A sị ndị Igbo sikwa na a na-agawabụ onye agha egbu ama bụ onye agha asọlụ. Chineke nna ekekele ụwa anyị arịa Anambra niile n'aka gị. Ọkwe na ibe anyị na-ayọ gị n'ọjị nke anyị wa n'ụtụtụ ọjị nchekwa obodo sekuriti. Chukwu were aka gị cheela anyị obodo a ka ị gọzie ọjị n'otu taa anya n'otu ka anyị taa n'ibe n'ibe n'afa Chukwu oke abịa makele anyị ka ngọrị ya ka ọ ya ele. Ise ise ise. Ọjị awara ibe o. Ọgba aja o.